a Soludo na-eme malụ other governors in other states na Igbo mụtakwuo from Soludo. Enwe ndị misunderstanding ọrụ ọ na-alụ. Soludo afọrọ m as onye na-emegide omenala Igbo. Kama na ọ bụ na ị na-anya, there is no smoke without getting fire. Mana adụ m ekwu, ọ bụrụ na achụcha ndị dibịa, si bịa chụọ ndị men of God. Maka na enwere okotorigba n'etiti ha. Ndị men of God, asị m unu chelu na oge nke unu na ha akụdebe. Very soon ọsọ Soludo ya aba na church. Ọsọ Soludo ya aba na church. Very soon. Ọsọ ga-eme gịnị? Ga-adị na chọọchị isi dị iche iche. Ọkwa ifu placenta niile ahụ unu ji alụ ọrụ mmụọ. Unu ji wee na-alụ ọrụ assignment. Rụọ ọrụ ndị Yahoo. Rụọ ọrụ ụmụ nwaanyị a na-agba akwụna na Abuja. Ka ha wee nata politicians ego. Placenta niile ahụ unu ji rụọ ọrụ unu ga-abọ ha. Ọkwa unu bụ ndị men of God na ndị women of God. Unu chọrọ ka unu nwee crowd na chọọchị unu. Na-enyekwuzi unu ya na-akpọ crowd puller. Crowd puller. Eje wee were mmiri eji wee sachaa ozu dị fresh. Unu ebutie na-efesasị na church so that ka different calibers of people wee mee gịnị wee ju na church. Oge nke unu na ha eru. Maka na ije n'ọtụtụ chọọchị isi dị iche iche, a nọrụ n'elu ebe ha kpọ ọta na-asị gị say man, isi ndị mmadụ anọkwarụ n'okpuru underground na-ekwekwa say man. Are you following me? Yes, sir. Yes. Ebe ọ bụ na ndị na-akpọ afa, enwe ndị na-akpọ ya Jesus Christ, nwee ndị na-akpọ Jesus, nwee ndị na-akpọ Christ, nwee ndị na-akpọ Yeshua. Ebe ọ bụ na ndị niile a na-akpọ afa niile a, mana abịakwa ọ bụrụ na ha ji aka agbuo mmadụ ma onye mmadụ na ndụ wụkwasị ya foundation of their church building. Ka nwekwa the mind pụta sị gị somebody there, the Lord said. Which Lord? Which Lord? Mana the four walls of your church bụ mmadụ dị ndụ ka edowere ebe a wee wụọ ya concrete na ndụ. Need to sanitize an Igbo. Maka na ọbara ndị enweghị ihe ha merụ na-akwa akwa ajụrụ n'ala Igbo. Ịmago ana niile na-erugharịzi n'ọbara ndị enweghị ihe ha mere. Egburu just maka na a na-achụ ego. Ya ka ọ ya bụ ịpụtazi n'ala Igbo. O nwezi nwata nwa okorobịa na-achọzi ije ịgbabọị. Ndị mgbu, ndị dibịa ndị mgbu, ndị enweghị ihe ha chetara na dibịa, bụ wayo ka ha na-egwu, bụ pasị ndị mmadụ ka ha ji wee na-agwọ eri ihe dị iche iche, ọnwụ eru wee ju everywhere. Ha alafuo na ụmụ okorobịa n'Igbo na-enwezi onye chọziri isettle down, jiri nwayọ wee kpata akụ na-eju arụ oyi. Onye ọbụla na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ha na-amakwuzi na dibịa ya na ndị eze nwanyị. Ịghọtago? Ọkwa ego ka a na-achụ o. Nene ha n'obi, ime obi ha, ifu na most of them ada emie maka na ọya ha kwesịrị ime, kama ha na-emie because na afụrụ ofu dibịa nke ọ bụrụ na onwego ọtụtụ moto kara aka. Ya fụọ na ihe dibịa na-enyezikwa gịnị? Enyezi ego. Nenu na nwaazị onye na-atọ atọ n'ala Igbo wee nwụọ. Just look at it. Ọnwụ si otu a wee ju gatagom n'everywhere. That na mmadụ jikwuzi aka onye chi onwe ya na ọsụbanye onwe ya mma n'obi. Ọ ihe ọbara innocent souls egburu na cause dị ihe anwe. Anọkata nwa one kind accident. Ana na-ewe iwe n'ala Igbo. Ana na-ewe iwe. Elu na-ewe iwe. Ikuku na-ewe iwe. Ọkụ na-ewe iwe. Mmiri na-ewe iwe. That is emerụchaga everywhere. Ọnụma wee ju na ihe niile kwọtọkọrọ akwọtọkọ. Onye ga-ekwu otu anyị si ekwu ya kịta
and ihe a na-ekwu kịta nwere ndị ọ ga na-afụ ụfụ ma ndị nọkwa ka men of God like me ọ na-afụ ha ụfụ. Ụfọdụ pụta ha sị ụdị okwu a ka I wasted my data for 10 minutes to watch nonsense. Ema ọnụ ọgụnwa bụ nonsense. Gị nwa batara ebe ahụ inene okwu dị so precious ekwesịghị ka onye kwu dị ka gị nụ ya maka na ị kwesịrị ịda n'iyi. Ọ gị nwa bụ that yeye man of God bụ a waste. Gị nwa bụ nonsense. Ọ maka na iso na ndị a na-ekenye ego elete na parts ndị na organs ndị harvest, ma ọ bụ na iso na ndị na-atụ ndị aga harvest ọ ga-aka, ma ọ na iso na ndị na-harvest ya kpatara okwu a na-ekwu kịta ga-eji na-ewe gị iwe. Ọmaka datị na ana Igbo si otu a wee ghatọkọ. Onwezi nke bụ eziokwu bụ na enwezi law na Nigeria si ho batazi anụ na ana Igbo nwezi ebe iwu dị onye ọbụla na-eme ka osisi ya. Ọgwa mbọsị a ka m fụrụ onye na-egwupụta n'ili, ọ bụrụ na ụmụnne ya kawara ahụ nie ya na ndụ maka anị ya. N'ala Igbo a na-ekwupụta onye na-eze na-asị kezi ihe mere unu ji wee nie this boy na ndụ na-enyikwara nwa na ndụ na enu ụfụfụ ka ọ ka na-agba ya n'ọnụ. Bụ na-ewere mmadụ tupu ị na-akpati nye ya na ndụ because of ana. Ọkwa ịfụrụ ihe ana ga-eme unu bụ ndị Igbo, ihe ana ka ga-eme ọtụtụ obodo ka ga-agbagharaghara. Ọkụ na-abịa na ihe kwu ọkụ na-anụ maka ọkụ mmụọ. Mba, aka nwere nke ga-abịa bifo ka unu wee fufuru otu ọkụ mmụọ ya dị. Ọkụ na-abịa, ọkụ na-elele ọ na-abịa nọkata inu n'obodo enwuru ọkụ. Yes, ọkụ ga-agbaliri maka emejọgo ọkụ, mejọ mmiri, mejọ ikuku, mejọ ana, ihe niile a na-ewe iwe mana ọ bụrụ maka mụnwa because na aka ndị ọcha. Yes, so Gọvanọ Soludo anọ m ebe a na-asụrụ ekpere ride on. Ihe m agaghị alaiki bụ anọkata ejiruzi ọnọdụ a megidewe ndị aka ha dị ọcha. Gọvanọ Soludo ịgbanarị ha na ndị dunyere ọrụ a iji ewe megide ndị aka ha dị ọcha. Imecha ya anụnwa kama ije ha n'igwe were nwa ọkpa ma kụnie elu kụfee gị na fensi eluigwe. Yes, ewere nwa ọkpa ma ịmagome gị nke otu a kụfee gị n'ala eze nke onye nwanyị. So ọda gọvanọs mụtanụ ka ihe a niile kwụsị.